mana nna ha ekwu ya ọ dịka ọ na ntị ya danụ mgbe ọ ya eseti o kwesịrị nọ ndị igwe ya rise ndị PG ya rise Peter wee mmiri mma jebe ụka o nwere onye ma na Peter ji mma wee bịa ụka onye Igbo mmiri mma magbuo onye Igbo nwanne ya ndị ugwu dị very smart anyị na-edebe ha na ha mara ife mana these people ji nzuzu na-ezuzugbu anyị nwache na anyị ma ife the wisest penetration ha mere ebe ndị Igbo nọ bụ inweta ụfọdụ ndị be ha bido ịkụ isi n'ala very very horrible unu na-ede ihe onyonyo a ka unu ofe ife ụmụnne anyị mere n'emume ndị ugwu mere abalị gara aga ana m abịa ọnọdụ ya hafan nukwire m ọkpọkpa mba hafan dị anyị hafan ahụ ha ka Ibrahim mere domen kodro nukwire m ọkpọkpa biko ndị Madam Mukhtar biko ya chukwu maazị jaa baba Alhaji ya chukwu ha ya chukwu maazị aha mashallah ngwa nukwire m ọkpọkpa obelu biko ndị na-azụ nukwire m ọkpọkpa biko nye mpi ọkpọkpa so na mmezu sala anyị okwu ọkpọkpa so na mmezu sala anyị biko nukwire m ọkpọkpa nọkwashiri nwa na ebogo bụ na ezele na eze agbakishile mmadụ nọkwashiri nwa na ebogo ezele na eze ekwere ka ekwensu bata n'etiti anyị ekwensu bata bụ na ị na-agbakishi nwa na ebogo ịchọ ka esi ya biri ebe na-ekwa nke mekwa mere eme mekwa nke ihe bekwa ochie anụ ga-eme ụgha ọ bụ biko na Allahu akbar Allahu akbar الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين. ụmụnne m achọrọ m ka unu ghọta ọfụma ife ndị a anyị na-akọwa maka Igbo Muslim ụmụnne anyị ndị a na-akụ isi n'ala amụọ m ife o ji bụrụ nọọ ndị Nsụka ka ife aka njọ n'isi unu fụkwara ebe ụmụnne anyị emume a ndị ugwu merụ ụnyaahụ efụkwa ndị na-akụ isi na anabụ ndị ụmụnne anyị ha ncha niile ezukọtakwa ọ bụrụkwa obere ife anaghị ekwu ya kịta ọ dị ka egwuregwu ka a na-egwu anyị akwụkwọ mmiri kịta ọ na anyị n'ụkwụ na efe na-emebinarị anyị n'ala Igbo ife nji wee na-eti mkpu a bụ na nke anyị akakwa njọ ọ kakwa mma ime ka ife gị na onye ngọ mmụọ Emmanuel spirit ọ na-akọnsọlt o problem ya mana ọkwa ifuru onye ọbụla nwere ike itinye bọmbụ n'ahụ wee gbuo onwe ya onye kpọrọ ndụ ya si amafụ nke gị n'anya ana m ha eti mkpu ya ọ dịghị ihe onyonyo one m mere wee na-adọ ndị mmadụ aka na ntị na ebe ha gwọsa n'ala ha na-eme sala ịma na enwerozi ka anyị gbaa izu n'ala Igbo anyị dị mbụ agbapụ onwe anyị afọ mgbe ndị abatabere o nwere izu anyị agba kịta dịka ndị Igbo ndị aghara akọ na ndị ha na-anakụ isi ala maka ebe a ka ọ nọ wee si ike ọzọ bụ iji mma were abịa ọgbakọ ụmụnna ya na miti ndị nwunye di ana m ha ekwu ya iji daga maka daga sokwa na their belief ha kwetara na ịnwụ under the shadow of sword ọ nọ ka oge Jizọs kpọ ụmụazụ ya wee na-aga Peter wee mmiri mma jebe ụka o nwere onye ma na Peter ji mma wee bịa ụka ekwu aka ka Peter mmiri na mma mara mmadụ ntị debe n'ala onye nwe anyị si ya tichi ya mma ya n'ọbọ ọ bụrụ na ha ma na Peter ji mma bịa ụka maka m nọrọ ebe m ma asị api kedu ife iji mma eme n'ụlọ ụka because ọ bụrụ na mma ahụ o ji na onye nwe anyị kwadoro ya echeghị m na ọ ya sị ya put back your sword na ogbu mma na-esi na mma ana maka ndị abido ịma mmadụ mma na ụmụnna abido agbacha izu nke a ji bụrụ ndị Igbo ha jee ebe ha na-akụ isi na ha gbapụ anyị afọ kedu ife anyị eme ya ana m ha eti mkpu a na-ada aka na ntị ekwuona m ya na ị bụrụ onye Igbo kweta ịkụ isi na ana enwere ife ya na ya so you will pay the price. Nke mbụ ihe enye your daughter hand in marriage as a minor ka ọ ghara bụ na ala ha ji bịa sị gị kpọta nwa gị nwaanyị esi ya na omenala ndị Igbo omenala ndị one mbọsọ ọ ya eseti ha ya ebido ịchụgharị gị ịpụta na soshal midia tibe ụmụnne gị na ụmụnna gị ana m ha ekwu ya kịta ma ama na ịbanye ịkụ isi na ana ịpụta ọndụ gị ka ị ga-eji wee kwụ ụgwọ ọkwa ọnwụ mana Christianity adịghị like that. E nwere a whole lot of things ndị anụ ebe a kịta ife ha na-asasị kịta bụ Chiamaka Ibrahim ife na-afịazi ebe a Chioma Awudu ijezie na mana skuulu ife aka ya adazi afọ Chinenye Hadija ife abụ ife ya adazi afịọ confusion everywhere maka onye akịta ndị agwọsị ebe akịta ya ebido ịnụ ndị na-akụ isi n'ala ha ya ebido ịnụ ndị Fulani na-achị efi
ịfụ na ya enwego Miss Blood kịta. Ụfọdụ atụrụ ime ha na Libya, ụfọdụ atụrụ ime ha na different countries mana Ghana na ka ha si egbusi onwe ha. Onye Igbo mmiri mmụọ magbuo onye Igbo nwanne ya. Anyị na-asị ife ọbụzikwa ọgbara Igbo. Kịta ndị ugwu dị very smart. Anyị na-edebe ha na ha mara ife. Mana these people ji nzuzu na-ezuzugbu anyị nwache na anyị ma ife. The wisest penetration ha mere ebe ndị Igbo nọ bụ inweta ụfọdụ ndị be ha bido ịkụ isi n'ala. Very very horrible. Mana nna ha ekwu ya ọ dịka ọ na ntị ya danụ mgbe ọ ya eseti. O kwesịrị nọ ndị Igwe ya rise, ndị PG ya rise. Ọ bụrụ ị na-agwọkọ na-akụ isi n'ala, ndị Nsụka unu kwesịkwara ịba mitin o ka unu jụọ ka efe o ji bụrụ na ọ bụ unu ka o ya eseti. Ebe anyị atụwara anya ndị a abakwa na-ayị ime. Mana nkwuo ka m ma ekwuo mụ nwa nọ na nche ma mma m egbo nwere nke m ejiri ọ bụrụ sọ Baịbụl. Maka mgbe o ya eseti agha akara aka adị erikwa ngwọrọ. Ọkwa nkwuo ka m ma ekwuo mmechie ọnụ chebirizie mgbe o ya eme. Zisa anyị ihe onyonyo a ma ọ bụ na ị nwere ntị onye nwee ntị ọnụrụ. Aha m Brother Paul Chigbo, onye afọrọ taa ka afọ ya echi ka emesịa nọ.